Can you explain what odinana is and why it's so important? Yeah, odinana is like a revival concept of how it should be. I believe, I'm a reformer, I believe that Igbo spirituality should be revolving, following the modern trend. The method our forefathers to Ebasa Ozi, that the way had been done during the ancient time is no longer feasible now. We are in 21st century. So the method, and because of this lacuna and the method of propagation of Igbo spirituality made it possible for Ndanyare, the white people, to superimpose their way of worship Christianity on us. Because in ancient time, spirituality is what normally excludes children, and most cases women too. And not forget that children are future of tomorrow. So in any system that excludes children, that system is not sustainable, because when children are excluded, they will not understand exactly what the yes, the adults are doing. The ancient time, children and the women are left behind at home. Chibike mawo na nne kelo na ya sị na nna ya jebere n'okwu. Ụmụazị na nwaanyị aghọtara ihe a na-eme n'okwu. So nwatakịrị ahụ future of tomorrow jebe ụka, ajụ ya na ụka onye nkụzi ma ọ bụ na o jebere ụka eme karikachọ na nne ya na-eje n'okwu mmụọ ebe a na-egbu mmadụ. Nwatakịrị a ga na-enwe double mind. Nne ya batagorosi ya Chibike weta ọgụ ka anyị je medo agwụ. O nwere ike isi ya na nna na ya ghọtara ihe na-eme n'ụlọ ndị ọgọ mmụọ, because nọ ihe agwara ya ọ ghọtara ihe a na-eme. Yes, mana ọ bụrụ na build a system where children and ụmụazị ga-adị involved na worship. Ọ bụrụ na ije n'ụka ọdịnala, otherwise known as Godian religion, ya ghọta na-ekwu, children and women and the parents and everybody are involved. So nwatakịrị na-etolite na-eso nne ya ma ọ bụ nne ya na-eje na place of worship. Like a place of worship I achieve build now, I a build of international standard. Ona obro for the ham. Yes. Obro na build sia ya. Ifo na nwatakịrị na ụmụaka na nne na nna ga-eso ebe na place of worship. Yes, ihe niile a na-eme ebe ahụ, na abụrụ mmadụ ka a na-egbu di ya. So ọ bụrụ na o jee ụka ma ọ bụ jee ebe ọ bụla o je na academic studies, o jelo travel, mmadụ si ya na nne na nna ya na-eje ụka ọdịnala na-egbu mmadụ ebe ọsọ shetọ. Or you'll be able to convince the person, because on our part and parcel of here and what the so odinana a system created we reformers to bridge the gap between the Oka, the money to go used to, because 70% of people hearing my voice are coming from Christianity and odinana. Let me tell you what will shock you. The first cow one in a temple for a woman on Germany. Na achọ nwa o mechaghị ihe niile ọ na-eme, mara ebe ahụ enwe professional health care. O mego IVF many a times, mechaa ọgwụchapụ, mana ọ bịara mgbasịarị ya akwụkwọ ihe ọ ga-eme. Chụọ aja dị iche setụrụ ma ndị otu ma ndị ọgbanje, mechụọ aja dị etu ọnwa. Ofolokwa ya oke nwe ya jekwa je kunye ọzọ. Okunye ọzọ every day ọ na-eje hospital visit, ọ na-eme update, ndekwa na-emeri ọjị na temple. Ọ bụtara afọ ime amụọ nwa, mezuo nkwa o kwere, gbuo efi wee nye Thanksgiving. Ịghọtara ya? The same thing to one another woman in America. The same thing. No, I want the second woman book cow. I never use carelessly, but then I check one again. Now they are what the problem of childbearing. They offer those sacrifices. But don't tell me, don't ask me. He has spent this year. No nuka. Then Thanksgiving. Because some of them will not be proudly enough to tell people openly that no chinko in America. Ọtụtụ ndị mmadụ na-etesimo ọtụtụ ndị mmadụ na-etesimo na-adachi m ego. Mmadụ enyego testimony dashi ama over 1 million naira. Mana esi onye ahụ ka itinye na kamera ka ọ gwa ndị mmadụ na ọchị nke ọdịnala merie.
I would not like to associate with the modern Libya mentality of it. But when a place of worship, they can easily come and testify. Kene Chineke, the man, invite good friends and well wishers to modern place of worship, the conducive environment. Man, you're not gonna say man, get what I do no look what corner ever upon the friends here. Who does that? Even some of this political class, some of them consult to Chin God and but Thanksgiving, if you are doing as a Matthew or St. Andrew, everyone Gashiroche and the other things, conducive atmosphere is there. So we are trying to build a place that people that Chin God and Mary here can easily invite their friends and well wishers on a normal day of worship, have normal modern facility and setting to come and praise Chukwu. So it's just to bridge the gap. And all the man and then in Chin God and Mary here, I'm gonna rush back to church to get testimony. I can tell you that 80% of these testimonies in our phone praise the Lord. All Chin God and Mary. For the fact that them man on a chonga, up to us who them na Christy. No man na chonga for 15 years. Na they go praise the Lord. Man, I want to know just to one door banjin and you. So all here you build a place of worship that will be suit the modern day realities.